Archbishop Province Niger Most Reverend Alexander Ibezim akpọkugo ndị otu Christ ka ha ghọta ọlụ ekwensu ma merie ya site n'ekpere. Most Reverend Ibezim kwupụtara nke a na St. Peter's Anglican Church Amobia dị na Council Awka South n'ụka akara maka ịkwọ ndị mmadụ aka n'isi nakwa ịnabata ndị ọzọ n'otu Mothers Union na Girls Guild. Onye nta akụkọ anyị Amaka Chibụzọ Okoye wetara anyị akụkọ a n'uju. Most Reverend Ibezim, onye bụkwazi Bishop nke Awka Diocese, siri na site na mbụ na ekwensu bụ onye na-achọ onye ọ ga-egbu, mebie ma zue ori ma dubekwa onye ahụ na ọkụ ala mmụọ. Ọ gara n'iru ma kọwaa na Jesus Christ bịara ka onye mmadụ niile ndụ ma dozie mmadụ ma mee ka udo dịrị ndị na-eso ụzọ ya na Chineke ka ha wee bụrụ ndị nke ga-aba n'alaeze nke eluigwe. Most Reverend Ibezim gwara ndị ahụ ebikwasịrị aka n'isi ka ha jidechaa okwukwe ha aka ike, na-ebi ndụ ha dịka mmụọ nsọ si atụzi aka, ma yọzie ndị nne ka ha ike ghara ịgụ ha, kama ka ha na-ekpe ekpere ma rara ihe ọbụla ha na-eme na ndụ ha nyefee n'aka Chineke. Mgbe ọ na-ekene Chukwu maka njem a, onye isi nnukwu ụkọchukwu nke Awka Diocese bịara n'ụlọ ụka ha ka onye bụ Archdeacon na Amobia Archdeaconry bụ Venerable Vincent Nkemdelem siri na ọbịbịa emego ka ha jupụta na mmụọ nsọ, na-ekwezi nkwa na ha ga-aga n'iru na-ekwusa oziọma Kraịst n'akụkụ niile ma hụ na ha yi ekwukwa nke a na-akụghị mmiri. Ụfọdụ ụmụ nwanyị akpọbatara na otu ndị nne nke gụnyere Oriakụ Chinwoke Adikuru, Oriakụ Franka Arọnụ nke ngalaba azụmahịa nke ABS Awka na Oriakụ Ana Okechukwu kwere nkwa ijigidesi ike nkwa ahụ ha kwere n'iru Chineke ma hụ na ha na-ebi ndụ bụ ezigbo ndụ. Ya bụ ụka nke achịkọtara ụlọ ụka asatọ nke dị n'okpuru Amobia Archdeaconry bụkwazi nke onye President Women's Ministry Province nke Niger na Diocese nke Awka bụ Oriakụ Mata Ibezim nọkwazi na ya na ndị ụkọchukwu niile nọ na Amobia Archdeaconry, ebe ibikwasị aka n'isi ịkpọbata ụmụ nwanyị oge ekpere pụrụ iche na inye onyinye bụ ihe pụrụ iche na ya bụ ụka akara. Abụ m Amaka Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.